Onye ọcha nwa Abakaliki na-anyara moto under driver level kwa ịghọtala amamodu call onye ọcha zara aza ya were no speed rush ya nwa Abakaliki si ya biko n'ebe ọ need ije na no need ka o buji ebe ọ ya ebuji ya now in the next 5 minutes ka ọ bụ na orugo ọ makwa na ebe ahụ na onwe ya emegide ka o ruo in the next 5 minutes mana o ji too much rush nwa Abakaliki onwe no choice ya were ka iro na moto pịa were speed amami o je kụọ na junction ihu moto niile nkụtọ ihu a na-abụ nkụtọ ebe a bịakwana nwe problem bụ n'ire ewerekwada asem rush ha n'ụlọ ọgwụ imleli achọkwa dọkịta ọkụ dọkịta amami ihe dọkịta mere eme were ire nwa Abakaliki tiri onye ọcha were nke onye ọcha tiri nwa Abakaliki duchike everything ote aka within some days ndị be nwa Abakaliki atụọ dan ka abịa leta nwa Abakaliki ibe ha ka mara ka o mee imileli arute die abido ju ya Pius ndị gị ihe mmeri mba ka gham ibelata ịmakwa na-enezikwa anya ka Pius bịa sụzi Abakaliki ihe ọzọ Pius tụgharịzị sụwazịa asụsụ bekee. Oh mom, I must tell you, the accident was terrible. In fact, if not because of God, I would have died by now. Mma Pius akụja den ote aka ndị be ndị nke ndị ọcha wuchie ka abịa jụkwanụ onye ọcha ibe ha ka o mee anyị nọzi die na-ajụzi ya. Hello Noel. Hi. Are you getting better? How are you today? A na-enezikwa n'anya ka onye ọcha bịa sụzi ala bekee ihe ọzọ onye ọcha tụgharịrị sụwazịa wa Abakaliki. Hamu nste hamu ele ngọtọ bike Chineke nta na ngabụ onye nwụrụ anwụ. Ọ wụrụla advantage dịrị nwa Abakaliki ọ nọrọ n'ala Igbo mụta asụsụ bekee laga skuul maọbụ na yunivesiti ọbụla biko mmadụ ọbụla nwara wa rush ya mụ ọ na-eme ka ọ dị eme. Top 1 kweza atọ n'ụtọ